Loludi omelodidi agwala gị mbụ na-agwakwa gị again enweghị m ike ịdapụga n'iwu ndị Bahama. N'iwu ndị Bahama enwere rules of the White House. Enweghị m ike ịdapụga, enweghị m ike violate that law. It must stand. Bahama nwunye ga-egbugo no. Bahama ọ ga-abajise gị oyo taa bag bagasacha gị. Igekwa onwe gị ntị. Ị na-egekwa onwe gị ntị ihe shi gị nọ na-akwụsị eshipo kashi. Akụkọ onye gbuwara isi, akụkọ onye riri eri. Eriri gị eri. Ele onye wonye riri eri. Ka ka ko wonu na-enu gị. Ele onye wonye riri eri. Ija. Tonta gbagbu okwe gị. Ya gbapịa gị isi. Egbeligwe ntekwe gị hotel la ndụ gị n'iyi. Ị na-akpakwa m onye riri eri ụmụada gbakọkwa otu eri ego ka nga eriri ha jiberi ala. Ụmụasị be gị nwụrụ anwụ nọ na pagatara bekwara ha gị mgbaru. Ịgbala na mkpa onwe gị. Wara na-agba gị. Kedu nke mgba gị ya na-apụsị gị nọ na-apụsị gị na ntị. Dị Igbo ma ha ka m si esilo. Gịrị ofesi. Aga m atakwanụ gị. I cross kwa na Onitsha bridge or maybe peradventure ị nwetara opportunity cross Onitsha bridge. Ya nyezie gị the gods. Ịbịa na-ekwu okwu ebe m nọ. Do you know who I am in Bahama? Go to Bahama. When I'm talking, nobody talks. Naga fote ya na akwu mimi. Naga fote ya na akwu nyanyanyanya. Ya wogede sa white of Africa agafela. Sa white of Biafra. Mbia nga aga ime ho onu na-esi ụka. Onu na-esi kacha anyị n'ọhịa. No nga na-akọshi. Egbe eluigwe gbapiara m ganya gbapụ gị n'ime ndụ m. Ewu Gambia. Ihe m ghọtara n'akụkọ ihe kọrọ wụ ihe mbe mere adịghị mma. Akwekọchala. Bịa ka anyị baa n'ime ụlọ ka a ga-akpa ụkarị mkpa. Ụkpa dịra mụ na gị ka anyị mụrụ otu anyị ga-esi amụ nwa. Anyị ga-alụ di na nwunye m na ele gị ka fim. Asị wụ fim elechala m gị. Mmadụ na-ele otu fim. Gị na nye ga-amụ nwa. Ka mụ na-aga baa n'ime ụlọ ga-akpa otu esi amụ nwa. Eyiri nga ụzụ na-akpụ nwa. Eyiri nga ele ahịa. Eyiri nga Around Park. Eyiri nga baby making machine. Ka mụ na-aga bịa bigo otu anyị na ọgọ ọzọ ka anyị ga-akpọ otu esi akpụ nwa. Ndị mbọ kpọrọ ihe ọkpụkpọ ewerekwa hụ nkume ike ote ekpe gị n'utu. Stupid thing. Sabat gị na-ekwu ihe a. Gị na-akọshi isi ahụ a. Ịkọchara nụ gwa m otu m ga-esi adị ime. Gwa m otu m ga-esi amụ ụmụ nke m nwaanyị nọ na di. Ị ga-ada m nso. Agaba aṅụta ya na mmiri. Ka m ga-edite ya na nri. Ọwụnụ. Agbaga nkịtị gị na-ezizigharị. Ị chọrọ ịmụ nwa. Ama m kwa nwa o. The only way ị ga-esi amụ nwa, i were ndụ gị nyefee Chineke n'aka. Ọsọmọsọ. Were ndụ gị, were onwe gị, were akọ na uche gị, were brain gị, were utu gị, were akpa nwa, were ọchị, nta n'imo, kwokọrọ ote, kwụfee ya obi n'igwe n'aka. Ọkwenere m ka Mary nne Jesu. Ọkwenere otu o siri m onye nzọpụta. Mgbe mgbe a gwara gị na ụmụ okorobịa gbakọtara otu eri ebe nkịrị. Ka mgbe a gwara gị so ghere onwe ya ga-ebute otu otu edoga. A na-alụ ọgụ. Onye uwe ọcha na onye uwe ojii eguzoro. A na-asị bịa n'ime ụlọ ga-aga otu esi akpụ nwa. O jiri aka ya gba nkịtị. Ndị ime eluigwe maka ha si akpọ nwa zuru ezu. Si n'eluigwe ote si ya nne m ga-ewe onwe gị ya ewe onwe gị. Ha were nwa ote akala gị ya n'ime ya daa to ka m ya gbupụta ya onye nzọpụta. Wụrụ onye nzọpụta, wụrụ onye na-eme agbanwe ndị mmadụ. Wụrụ onye ga-awụ gị imejọ ogodo gị bịa ya agbaghara gị. Ọ na ị chọrọ ịmụta nwa, ya ewe onwe gị oge. Kwa ndị ime eluigwe ka ha jiri gụkwara ngwa ọrụ. Etu oge ole m na-aza iwu abụdụ nwa mkpi. Agwara gị saha nwụ mmeri. Abụdụ nwa mkpi. Asị ọnwụ mgbe m gwara gị saha nwụ mmeri. Mgbe m bịara nga akpara mgbe m gwara gị saha nwụ mmeri. Ihe mmụmụ Nkechi tụrụ ka mma. Ọ ihe wa aha ma abịaghị bịa ime m onye nzọpụta. Ibere m nwa. Ibere amụrụ m nwa nchekwa. Abịara m nwa. Ibere amụrụ m nkakwu. Anụ ọjọọ erie. Ibere amụrụ m mbe. Chineke. Ọ gịda wọkụrụ. M na-ele gị, m na-asị Chineke nna, onwe anyị mụrụ gị. Ka ijosiri shiri m ọhịa kwupụta ka agụ. Ọdụm na-egbu agụ isi n'ime ọhịa mapụta. M na-ele gị, m na-ahụ chimpanzee. Maka ihe niile na-akọ onwe kere adaba. Ị na-akọ ka onye riri eri, onye gbuo asara isi. Ụmụazị ibe gị ga-esi ụta. Gaa abroad. Ha elewe ya ka lebe ha elewe. A na-ewechitechi ihe. A sị bụ Igbo zu, achaghị je white lọta nga. Mkpụrụ ihe m na-ele gị. Ije ahụ. Ijide ahụ. Heo, nwoke ahụ ọnụ ojii. Ejidema. Ị na-awa ka white. Anyị mara sị wụsa white. Ejidema. Ka bra brebiri dị ozugbo ị na how he came back from Bahama. Gị buli akpa ose gị. Ị na-ewetara m ọnụ. Awụ m onye ihuru ihu, nkịta arachara m anya, ahụ m agụ, ahụ m nke ọzọ. Mana ozugbo ị na-anụ na ahịa m na onye ahụ bụkwa Igbo ozulo. Gị buli akpa egwusi gị. Buli akpa tomato. Akpa ayọ na akpa aṅara. Gị kwobuo. Ịbaje di. Ka iwe ezigbo mmadụ ma elebe ha dị kamgbe echi. Agbọbịa ha ka gị ụra agwụla n'anya. Ilekwa onwe gị na-enyo. Ilekwa onwe gị na ị na-ewetara m ọnụ. Nwoke si eshilo. Go to Bahama and ask of me. Gaa na Bahama ka ịnụ ihe ndị mmadụ na-ekwu gbasara maka m.
lee foto niile pikchọ m oche ka esi ji pikchọ m ndị mmadụ na-akpọje gị isi ala nke ọla ahụrụ pikchọ m akpọ isi ala ọ m onye nzọpụta na Bahama mberite nga ga-ehụ isi chanụ rịọ ka ihe ha emehụrụ ochi bịa nga na-akọrọ m si ị ga-eri maka chukwu maga nwụrụ nga ga-ekpọ m onye ochi nọnsensị. ndị Bahama unu emerụọla ala unu abajisila onwe unu oyi a sị na kpalalụrụ anyị nkịta na mba atọ ọ ga-akara anyị ma gbalatara anyị nkịta ihe jiri ka n'ụkụtụ taa ya agbụọ karịa ihe unu were ebe bulalụrụ anyị ozu nwa bekee ebulie ya elu nọ ebudata nọ ele ebe isi shiri ilo. Are you talking to me? isi lelere ka ilipere elipụ n'ime ọja ọmụọ gị na-agwụ dị okwu a. Are you talking to me in this manner? Where is my mother? Ilebe mam no. Mama! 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 Akụrụ m ya ihe okenye ojidikwa ahụ akụrụ gị ihe